Anyị chigatala n'ezumike tupu anyị ganya bụ ezumike o nwere ha ikpu n'ọnụ na-ekwu gịnị bụ ihe gbasatara ahụ anyị isite na mgbọrọgwụ na mkpa akwụkwọ na nri dịka Chineke si wee kee ya nke ga-enyere anyị aka. Ugbu a m ga-agbazinye bụ bọọlụ tụnyere ya onye ọbịa nke mụ na ya na ebe a ka o wee nye unu ihe o ji wee bịa n'ụbọchị taa. Ụmụnne m daalụnụ. Taata anyị ọ dị mma ka anyị kọwaa ife niile ọfụma ka o si eme. Ezimerime n'ime anyị ga-eje ụlọ ọgwụ. Taata ha narịa typhoid, echi ọ bụrụ malaria, nwanne echi ọ bụrụ liver problem. Before ịma ihe ime ọ na-agazi round and round and round. Ha nwụọ ọgwụ nke taa na ọlụrụ ọrụ nweta another complication. Then ka ihe na-ebute ya, ndị bekee si na mmadụ bụ ife ihe mmadụ na-eri ihe n'afọ ife na-agọzi ule mmadụ onye afọ ga-abụ. Ị na-eri ife oriri dịrọ natural ma ọ bụ ndị bekee, ị ga-enwetakwa nsogbu ịdịrọ natural. Anyị na-eri noodles and other sausages anyị gote n'ilo, anyị na-eri asị na ọ bụ good food. Anyị na-akpọ ya enjoyment, mana anyị nọ na-egbu onwe anyị. Ife ndị a bụrụ natural food. Anyị nwere natural food dịka pọpọ, ojo, anyị nwere cashew, anyị nwere ube Igbo, nwekwa ube bekee, anyị nwere apụl bụ nke ndị bekee, anyị nwere ụgwụ, anyị nwere ji dị iche iche, abana, ọcha, okwu, anyị nwere ede, o nwekwa na-akpọ ede. Anyị nwekwa mkpa akwụkwọ ede, anyị na-ede, mana ndị a mmadụ n'ime anyị na-eri ife ndị a. Mmadụ n'ime akpọrọgo ha niile edebe n'ụsọ. Anyị na-eri ife na bụ semovita, anyị na-eri wheat, anyị na-eri kafara mayonnaise with salad. Anyị mesa ejasi mkpakwa ya were mayonnaise wụọ n'elu. Ife niile ndị a bụ poison. Ha niile bụ poison. Ọ bụ ife niile ndị bekee wetara anyị ka anyị ga-eri. Anyị risizie anyị na-anwụ. Echi niile ejughị ekpe onye ke na-aga toilet na mbọsị isi once a day. Ụfọdụ asị na ọ bụ once in 2 days. Ụfọdụ asị na ọ bụ once in 3 days. Ụfọdụ asị once in 1 week. Anwetago a patient bịa my clinic sị m na njụ ya nne, how many times ka na-aga toilet in a day? Ọ sị nna ị na-akọ a day, nna nọkwa sometimes 2 weeks, 1 week ejere m toilet. Nsị ya nne ọnwụ ke nọ n'ife a. Anyị anwa bịa clinic with serious complication. So now ka ihe na-ebute ya, nsara bụ ife na-eri ihe n'afọ. Anyị na-esi ife I believe anyị esigbusi ife niile dị n'ime ya. Ka ka esi nweta ife dị mma. Tupu m ga-eji jee fa, ọ dị mma ka anyị nyochakwa ụfọdụ imerime ife ndị Igbo. N'eze anyị, eze mmadụ na eze nkịta abụ ofu. Eze mmadụ na eze agwụ awọrọ abụ ofu. Eze mmadụ na eze pussycat abụ ofu. Mana eze mmadụ na eze ewu bụ ofu. Eze ewu, eze atụrụ, ha niile bụ ofu. Ka ife ewu na-eri. Ụmụ ihe mkpara akwụkwọ ndị a ma ji ma ife niile, all these natural things ka a na-eri. Anyị ka ewu dị nwa ahụike? Mba, ewu dị healthier than human beings. Ewu na-erikwa natural things, dị healthier than human beings. Mana ka ihe na-eme mmadụ, anyị bịa anyị burugodo nwantịntị dị natural anyị nwetara, anyị sigbuo ya n'ọkụ. Why? Irisie food ndị a, like irisie efe bụ semovita now, ọ ga-take about 8 to 10 hours before you digest n'afọ gị. Then ọ digest kwa oluzie ebe large intestine wa dị, ọ ga-esi meresi mmiri na ife niile dị mma, ọgọm si na the intestine. Ọgọm si gaja toilet once inweta once more, mana ha niile dị gị n'afọ na-eru ule dị ya. Onye afọ nyuzi arụ ya skata ebe niile, ha si nna onye m ife ọ ife ili na-eme gị fa. So my patient bịa nsị ya, nne ka ncheki gode ncheki si ya ọfụsị efe na-eme ya ọsịa nne. Njuzi ya data ajụjụ ọ zazi ya m sị oke. Since ọ bụ na amarịgo ife na ka anyị megodo gị fa na-akpọ enema. Ụfọdụ mmadụ na-akpọ ya pọmpụ.
ịgba mmadụ pọmpụ si aka megodi ya ka ma ife niile ijego toilet na eji toilet that day ka na eri mkpa akwụkwọ na ụnyaahụ nso oke nsogbu adịrọ maka kọleji mee dị enema oge ọ ga toilet ọsọ ọ nọ na toilet for more than 15 minutes na-anyụ ọpụta ọsị m na ife ndị a dị m n'afọ say yes ibu nsị karị 10 kg n'afọ na-agagharị everyday ọtụtụ mmadụ ị na-afọ na-agagharị ha ncha bụsị nsị more than 10 kg n'afọ adọdịkwa mmanụ n'ahụ ọ maka ife ha na-eri si na-agụ nsị chọkọchọkọchọkọ mana ọ bụrụ na anyị na-eri ife dịka mkpa akwụkwọ ofuma na-ata mkpa akwụkwọ ndụ na-eri mkpụrụ osisi ndụ na-eri ife niile dị ndụ ọ dị live food ihe nke kpọta ọ bụ ụgwọ nchụanwụ moringa leaf ojukọb everywhere na akwụkwọ guava jaa ha ladị chọm inwe apple itinye jaa ha were nwantịntị pure olive oil comme coconut oil a teaspoon gbawụsị ya n'elu tinye nwantịntị pinch of salt mix ya ọfụma that the thing ịtasị ya arụ gị amanya ụdị ife dị mma within the next 8 to 10 minutes ọ digestible and before you hear any toilet akpọga gị iji anyụpụ that one ya bụ ihe na-akọwatara anyị na-ahụ na mmadụ ịnyụ nsị dị mkpa mmadụ na-aga toilet mgbe ọbụla dị mkpa na ndụ mmadụ ọ dị more than mkpa iri ni once a day it will say ga toilet at least once a day iri any twice a day it will say ga toilet 2 times iri 3 times it will say ga toilet minimum of what 3 times a day iri any 4 times it will say ga toilet at least 4 times a day check ewu na ga toilet ekpone numbers ị ga-ahụ na agba akpa na status na ngara o ji tan na ọtasị anya pụta ọ ga-aga agba akpa all of these things bụ natural system. The body is well arranged for that. And the man with all this constipation, typhoid, because all those typhoid are hanging on the large intestine. Okay. Large intestine. Yeah, more than I gas at times. I gas on this almost all what they cannot what they are. Exactly. Because here now also the problem. Card if neighbor all the iwe pure. And kids will be able just eat certainly osmotenry. And I go osmotenry hard because Nandi Baker you go bottle and ndị ka na komkom na ndị tinyecha ya onwe ya na-emi ọnọdụ sie ike na ofu ahụ na-aba aha na-atọ ahụ na-ese iweta ọkacha azụ gbamgbam nke a amadị m nke a bụ o nwere mgbe ya bụ imepe ya amadị ihe ọ na-esi biko na ọgwakwa na na-akọcha ndị na-ere azụ gbamgbam kama na ihe anyị na-ekwu bụ na ọtụtụ ihe ndị anyị na-eri ka anyị wetụnọta aka biko na-akọwakwa ihe na-akọwa ezigbo ife kinekune ine na all this canned food a na-erisi ma nke bachi na nylon chese preservative ndị ebe na-akpọ preservative ife ga-eme ya nọdụ ọtụtụ ahụ isii onwere ihe ga-eme ya all those things na-ebibi the nutrient in something o nwe ofu achịcha nweta fumbọsị bread nweta fumbọsị wele si my wife n'ife I like her ọsị m keke nsị oke na nga gosi gị the proof cut the bread into 3 only one part debe n'elu ekwere m ka nọ bịa nwere something like net ude 1 week ife na bread ya nọ n'ebe ọ nọ o nwere ihe mee 2 weeks bread ya nọ n'ebe ọ nọ o nwere nsị my wife ife ife na-eche n'afọ gị bread nwere ike lee ule decay gị ga-ewere tinye n'afọ ọ bụ afọ gị ga-alụzi ọrụ irisi ya nke ichi complain so keke isi nyere onwe gị aka ọ bụ site na ịmali ife ị ga-eri m na-agwa ụfọdụ ma ọ bụrụ ife olili niile dị n'afịa bụ natural food for instance ka m gwa nnụ ndị carrot bụ example carrot abụrụ natural food ọ bụrụ Chineke ke carrot mana anyị na-ekwu ata ndị mara sị taa nwoke ma ọ bụ ife na-akọsị ọ bụrụ Chineke mee carrot Chineke abụrụ ife Chukwu mee so ife ị ga-eme bụ gịnị jee mee research ka ịmali ebe carrot si bịa so ị na-akọwatazila anyị Holland goes to the carrot, overall natural food, that million lab, hybridization, crossbreeding. 2 different plants can cross together to produce carrots. Overall natural thing. There was when any go hybrid. Any number that Chineke Ejira kaya me on starch. Chineke can water starch. Ginger with starch. Grate here ginger or koya, wrap it, filter
wrap up for some time for the starch get settle down. Ginger with starch, carrot with starch, anything with starch aburo God made. It is man-made through hybridization, through crossbreeding. In that way, Gami research into what's it called, industrial agriculture. But in a any atom of nutrients, get water from carrots. Good. I like margarine. I do a very intelligent question. Yeah, because even ndị na-ega ntị ga-achọ ịmata ofuma ihe na-akọwa ka ya bụ onye ọchọkwana ịkọwatalụ mmadụ maka ihe a nekwe n'ihe a getelu na ahụike ebe akụziri site n'isi mbido telivishọn nekwe ya akụziri ọ na-agwakwanụ mmadụ ọ na-akọwala onye ahụ ofuma dịka onye nkụzi anyị dịka isi wee na-akụziri ha ịghọtago na ya mere m ji wee jụọ gasị ọpụtazịrị na karọt enweghị ihe ọ ga-enye mmadụ na-arụ mana tupu ije ya ajụjụ a anyị ga-ejegodo obere ezumike ma chighata